Igbo ọgbọ ka sị ya arụ ọdịkwa ya, ọ sị arụ ọdịzi m nsụ akakpọ. Nwata buru mmụọ ụzọ, ọgbọgbuo onwe ya n'ọsọ. Mmụọ buru nwata ụzọ, nseke ezuo ya ahụ. Na igwe sị na ya. Ọ bụ ete ka esi ejebe nkwụ abalị ọbụla akpani. Ndị Igbo sị na onye nwanne ya ji achịchara na-alọchi na ọka onye nne ya nwụ anwụ mma. Ọ bụgodu na ọ bụ atụba nwa mkpi okwute na ha achọwa ụzọ bụ onye nwunye. Ehe, n'okpuru ogidi ọ dịka nna ya soro wee mụta nwoke ya bụ na pụta mbụ si na ifele dị n'iku karịrị ụkpa ji alọ. Ifele dị n'iku na iku anya ka karịrị ụkpa ji alọ. Mmadụ nwere ike buelu ụkpa ji n'isi, mana ifele anyị na-eme ya, ọ na-achagharị anya na-ene onye ọbụla anya n'isi na mgbe obukwu ihe ọbụla n'isi, mana anya ya ga-ekpudo n'ala. Ọ dịka o buru ụkpa ji dọdie na iko anya, datuo ya anya. Onye na-enwezi nwunye ya anya, onye na-enwe nwa ya anya, onye na-enwe anya n'ọgbọ, onye ewe ntenwe iru enu, onye amazighị onye ekwe. Onye ifele mmegbu n'ọgbọ na-ada ejeli ya ụlọ ọnwụ. Ee, ifele megide gị nnọọ mgbe ọgbọ gị na-eme ihe, ị daluo naanị wee daluo anị nke ịnọkọta wee nwụọ. Ifele kwesịrị igbu mmadụ, ịkwesịrị igbu mmadụ wee ada ejeli ya ụlọ ọnwụ. Ifele ada arọ mmadụ. Ifele ga-emenwu nwata ihe obere mmadụ ahụ na-abụ ị na-agụ ya, ị na-azụ ya afịa ọkpụrụ ihu na nne ya sị agwa ndị ruo n'ọsịsọ ka anyị ka ikwu afa ịgba ha ikwu afa gị. Ehe, a na-azụpụ ifele azụpụ si na mmadụ pụọ. Ọ bụkwa ife efele na-emekwa, ọ na-egbu ya egbu. Okenye, okenye, ee, ihe merenụ bụ na ọ kakwa aka mma ma ọ bụrụ na anyị ga n'okwu, mana oge anyị akụrụ n'ọnụ n'uhuruchi a.